anyị na-asị unu ndị enyi anyị nnọọ n'ụwa niile na GCK nke taa anyị na-eleba anya n'ihe mmehie na-amụpụta na ọghọm dị n'ime ya. Anyị chọrọ ike ileba anya na ntụgharị uche a iji maa atụ nwa ikolobịa nọ na-arụ ike na mmalite, mana ọ malite mbụ nwa ikolobịa ma eleghị anya wee na-alacha ihe ụtọ na-atọ bịrịbịrị ụtụtụ, ehihie na abalị, ọ na-agbazi dị mkpa. Mana ọ na-ejekwuru onye dibịa oyibo na-agwa ya na ana m enwe obi mgbu. Ha na-agwa gị kwụsị ihe na-atọ bịrịbịrị dịka dọkịta gwara ya, mana ọ jụrụ. Ndị enyi ya na-agwa ya kwụsị iri ihe mmanụ na-eme ka ị na-ama abụba. Ọ chọghị ịṅa ntị. Chee oluzi ihe dịka arụ ịtọ nwa ikolobịa malite wee na-aya ọya dị iche iche, ọbara mgbali elu malite, obi mgbu, arụ ya malite wee na-enwe ntụpọ. Nwa ikolobịa ọ bụ onye na-enweta ọya nke obi na ọnya mamịrị na ọtụtụ nsogbu ọbara mgbali elu. Ihe butere nke a, nwa ikolobịa na-anata ọghọm nke dị na mmehie. Enwe arụ ike, ọya na-merụzi ya arụ. Ya mere a ga-eji neba anya n'ihe ọghọm dị na mmehie site n'oziọma nke Kumuyi ugbu a. Na ndị Kọrentị nke mbụ isi isii malite na amaokwu 9. Ndị Kọrentị nke mbụ isi isii amaokwu 9. Anyị na-ekwu maka mmehie na-eweta ahụhụ. Mmehie na-eweta ahụhụ, nhụju anya, ajọ omume na-eweta ahụhụ. Gịnị bụ njehie? Gịnị bụ mmehie? Gịnị bụ ihe ọjọọ ahụ nke na-eweta ihe ndị a, ihe ọjọọ ndị a na ndụ ndị nwoke na ndị nwaanyị? Na ndị Kọrentị nke mbụ isi isii amaokwu 9, ọnụ na-amaghị na ndị na-emebi iwu agaghị eketa alaeze Chineke. Ajọ omume, imebi iwu, nke a na-abụ ihe na-emegide ezi omume. Ihe ọjọọ, nke a bụ ihe na-emegide ịdị mma. Ajọ omume, gịnị ka ọ bụ? Nke a bụ ihe na-emegide mmadụ ịdị ọcha. Ọ bụ na ndụ gị na-egosi ihe nke na-emegide ezi omume, na-emegide ịbụ onye aka ya dị ọcha, na-emegide ịbụ onye eziokwu. Ọ bụ na ndụ gị na-egosi ihe na-emegide ezi omume na ịdị nsọ, nke a bụ mmehie. Njehie na-eweta ahụhụ. Ọ bụ nchegharị na-eweta mgbaghara, mgbapụta, nzọpụta, ndụ ebighị ebi. Ọnụ na-amaghị na ndị na-emebi iwu agaghị eketa alaeze Chineke. Unu ekwena ka eduhie unu. Ndị na-akwa iko, maọbụ ndị na-ekpere arụsị, maọbụ ndị na-akwa iko dịka ndị nwere di na nwunye, maọbụ ndị na-eme ka ndị nwoke na-eme ka nwaanyị, maọbụ ndị na-emerụ arụ ha na arụ nwoke ibe ha. Amaokwu 10, maọbụ ndị ori, maọbụ ndị anyaukwu, maọbụ ndị na-aṅụbiga mmanya oke, maọbụ ndị na-ekwutọ, maọbụ ndị na-apụnara mmadụ ihe, ha agaghị eketa alaeze Chineke. Ka ihe anyị ga-eme ka nzọpụta wee bịa. Kedu ihe anyị ga-enwe mmasị ime ka ndụ ọhụụ, ndụ ebighị ebi wee bịa? Na ya na amaokwu 11, ọ sị, otu a ka ụfọdụ n'ime unu bụ, ma ugbu a asachawo unu. A ga-asacha gị n'abalị a. Emewo ka ị dị ọcha. Agụgọ gị na ndị ezi omume n'aha onye nwe anyị Jizọs Kraịst, na sitekwa na mmụọ nke Chineke. Dịka ị na-esi na njehie wee pụta, i wee si na mmehie wee pụta, i wee si n'ihe ọjọọ wee pụta, onye nwe anyị ga-anabata gị. Ọ ga-azọpụta gị. Ọ ga-agbanwe ndụ gị n'abalị taa. Ọ ga-agbanwe ndụ gị. Dịka ị na-ege ntị, ga-afụ okwu na-emune gbara ọkpụrụkpụ. Nke mbụ, mmehie jọrọ njọ. Mmehie ka anyị na-afụ n'ebe niile taa, mana akwụkwọ nsọ nyere anyị nkọwa ihe mmehie pụtara. Na akwụkwọ Jọn nke mbụ, ọ gwara anyị na mmehie bụ imebi iwu.
mmehie bụ nnupụ isi wee nye okwu Chineke dịka anyị bụ n'akwụkwọ nsọ. Iji wee maa atụ, akwụkwọ nsọ n'akwụkwọ Ilu isi 6 ọ gwa anyị na mmehie kpọrọ ọnụ nke na-ekwu ihe ọjọọ na okwu na-eme ngwa ngwa ịgafe ọbara. Iwe onwe gị ka ị na-asị asị, ị na-emebi iwu Chineke. Ọzọ, mmehie na-eweta nhụjuanya na ntaramahụhụ. Iji wee maa atụ, nwa ikorobịa nke anyị gwara gị na-ebi ndụ n'iri ihe ụtọ nke butere ọya nke na-ala alụ ya n'iyi. Etu a mmehie na-eweta ọnwụ nke ime mmụọ. Ọnwụ nke ime mmụọ pụtara mmadụ ịbụ onye ka ọpụpụ na mmekọta na Chineke. Ume Chineke na-esi n'ime anyị wee pụọ. Ọ na-eme ka anyị nwee ọya nke ime mmụọ na ndọrọ n'agha na mweda n'ala na echiche igbu onwe mmadụ na ihe a na-enweghị ike kọwaa. Nzọpụta na-eweta nnwere onwe pụọ na mmehie wee mee ka anyị nwee nnwere onwe pụọ na ntaramahụhụ mmehie na-eweta, ka ị were ịtazi ahụ n'ihi mmehie gị ma ọ bụrụ na ịnabata Jizọs ya na àjà ọ chụrụ iji gbaghara mmehie. Site na nchegharị, anyị na-agbanarị afụfụ dịrị mmehie nke anyị kwesịrị ịta. Jizọs akwụgo ụgwọ ka anyị wee ghara ịta afụfụ mmehie. Ka anyị eso gbanarị ọ bụ na anyị na-aghara oke ịhụnanya dị etu anya. Agụmaite na amaokwu nke 4, akwụkwọ Mkpughe isi 18 amaokwu nke 4. Wee n'olu ọzọ ka o si n'eluigwe wee bịa, si n'etiti ha pụta. Nke a pụtara eleghị anya ị na-enweba akparamagwa ndị Babilọn, omume ndị Babilọn, ajọ omume nke ndị Babilọn. Babilọn bụ ihe na-egosi mmerụ na ihe ọjọọ. Ị chọsikwaghị ahụhụ n'ụwa a. Ị chọrọ ahụhụ ahụ nke ọkụ ala mmụọ na-ebighị ebi. Ọ dị otu ihe ị ga-eme, si n'etiti ya pụta ndị m, ka unu wee ghara iketa oke na mmehie ya, ka unu wee ghara ịnata ihe otiti ya. Dịka ị na-abịa, mgbaghara na-echere gị, ndụ ebighị ebi na-echere gị, iru ọma nke Chineke na-echere gị, amara nke Chineke maka nzọpụta, amara nke Chineke maka ezi omume na-echere gị. Ọ bụ oke gị n'abalị a. Olee ebe ọ nọ? Ebee ka nwaanyị ahụ nọ? Ọ na-abịa n'ụzọ gị. Nzọpụta, ọgwọ nsọ, nnapụta na-abịa n'ụzọ gị n'abalị taa n'aha Jizọs. Enyi m, ịnabata onye efu nke Kraịst na-enye gị n'abalị a. Ọ chọrọ ka o wepụ mmehie na ndụ gị. Ọ bụ naanị na ị ga-eji obi gị nyefee ya. Zọpụ nzọmụkwụ nke okwukwe wee si onye nwe anyị Jizọs ka ọ gbaghara gị nnupụ isi gị niile, ka ị nabata ka ọ sachaa gị pụọ na mmerụ si na mmehie si n'ime ụwa wepụta na akparamagwa ndị Babilọn niile, wee werezie akparamagwa nke onye nwe anyị Jizọs Kraịst. Onye aka gị enu dịka ị na-eguzo ọtọ, mụ na gị na-ekpekọ ekpere ọnụ. Nna, n'aha ukwu nke Jizọs Kraịst, onye nwe anyị na onye nzọpụta anyị, ana m abịa n'ọnọdụ ndị mmehie ọbụla, onye mmebi iwu ọbụla nke chegharịworonu, ha wee na-akpọku gị na ha chọrọ nzọpụta gị na mgbaghara gị ugbu a. Onye nwe anyị, gbaghara ha n'aha Jizọs. Hichapụ njehie ha niile, gbanwee ndụ ha, nye ha iru ọma gị na amara gị iji wee bi ndụ ezi omume n'aha Jizọs. Mee ka o guzosie ike n'obi ha ọṅụ nke nzọpụta, nye ha udo nke nzọpụta, nye onye ọbụla mmeri na nzọpụta, ka ha wee ghara ịga n'ụzọ ochie mgbe ọzọkwa n'aha Jizọs. Ka mmụọ nsọ gị gbara ha ama na obi ha na ugbu a na-azọpụtawo ha, agbagharawo ha, na ha na Chineke emewe udo, mgbapụta nke sitere na Chineke. Dara onye nwe anyị
n'ihi na ama m na-emewo ya. Anyị kpere n'aha Jizọs. Gịdị njikere, nwere mmasị, na-ekwere? Nna, n'aha Jizọs, ana m ekene gị n'abalị a n'ihi na ị bụ Chineke dị ukwuu. Ị bụ Chineke na-adịghị agharịpụ. Inyewe okwu gị ga-emezu. Onye nwe anyị, gosipụta ike nke ọgwọ nsọ gị na ndụ ndị a n'aha Jizọs. Chineke ahụ, onye dị otu ọ dị nnyaa na taa, onye ga-adị ebighị ebi, Chineke nke na-asị, abụ m Chineke, agbanweghị m. Gosipụta ike nke mwoghe ahụ, ike nke mmeri ahụ na ndụ onye ọbụla arụ na-adịghị ebe a, nke na-ebe a, n'aha Jizọs. Jizọs, onye dị otu ọ dị nnyaa, taa na ebighị ebi, ị na-ejegharị ebe niile na-eme mma, na-eweta agwọ ndị niile nke ekwensu na-emekpa arụ. Ị ga-eme taa ihe ị na-emebu mgbe gara aga. Ya mere, onye nwe anyị, ana m ekpe ike nke ọgwọ nsọ gị ka o rue site na ndụ onye ọbụla ugbu a. Mmetụ aka nke ọgwọ nsọ metụ onye ọbụla n'ebe a ugbu a, na ike nke akụkọ ọgba ama ka ọ banye na ndụ onye ọbụla n'aha Jizọs. Anya kpụrụ isi, enye gị iwu, mepee ugbu a n'aha Jizọs. Iweghara isi mmebi, ana m enye mmụọ ahụ iwu, si n'ebe a pụọ n'aha Jizọs. Ndị dara ogbe na ndị ntị ochie, onye nwe, ana m ekpe n'aha ukwuu gị na ike ukwuu gị, wepụ ịda ogbe ahụ, meghee ntị ahụ ka ọnụ ihe n'aha Jizọs. Ihe zara aza na arụ ha, ihe ọzịza niile a, ka onye nwe anyị metụ gị aka, ma ọ bụ n'ụkwụ gị, ma ọ bụ n'afọ gị, ma ọ bụ n'arụ gị zoro ezo, ma ọ bụ ụkwụ enyi mmiri. Anyị na-enye gị iwu, pụọ ugbu a n'aha Jizọs. Ebe ọbụla e nwere ọya anaghị agwọ agwọ dịka ọya kansa, ana m arịọ onye nwe anyị, metụ ha aka ugbu a, gbanwee ndụ ha, gwọọ ha ugbu a, mee ka ha nwere onwe ha pụọ n'ọrịa kansa n'aha Jizọs. Ọya akụrụ, ana m enye gị iwu, gị akụrụ dị ndụ ọzọ, ka emee ka agwọ gị n'aha Jizọs. Ana m ekpe onye nwe anyị, nye ndị nwere mmekpa arụ nke ndị mmụọ ọjọọ na-arụ ha, na-akụ ha n'isi, ma ọ na-ejegharị n'arụ ha, ma ọ na-eweta nsogbu adịghị agwọ agwọ ebe ahụ. Ana m enye mmụọ ọjọọ ahụ iwu ugbu a, nke na-ejegharị n'arụ ha, si ebe a pụọ ugbu a n'aha Jizọs. Ndị nwere mkpọnwụ n'akụkụ n'aka kpọnwụrụ akpọnwụ, ụkwụ kpọnwụrụ akpọnwụ, ma ọ bụ ọya ọtụrụ ọkara, ma ọ bụ arụ ọgbụgbụ gbajiri agbaji, gwọọ ha ugbu a. Onye nwanyị, gwọọ ha ugbu a. Onye nwanyị, mee ka ha binie jegharịa ọzọ n'aha Jizọs. Ekweghị omume niile kwere omume na ndụ gị, ka amara nke Chineke na ebube nke Chineke na ike nke Chineke nke onye nwanyị lụọ ọrụ na ndụ gị ugbu a. Nata ọgwụgwọ nsọ gị, nara nnapụta gị, nara ihe ịrịba ama gị. Onye nwanyị, mee ka o guzosie ike na ndụ onye ọbụla. Anyị kpere n'aha Jizọs. Anyị kene gị na isonyere anyị na GCK Kumuyi Crusade. O were anyị anya na Chineke emetụgo ndụ gị aka n'ụzọ pụrụ iche n'ime mmụọ gị na pụtefe gị. Anyị chọrọ ka isonye anyị na GCK oge niile site na ebe nzikọrịta ozi anyị. Like ya, wee mee ka ndị enyi gị sonye na GCK kwa ụbọchị. Anyị na-ekene gị na isonyere anyị ugbu a. Onye nwe anyị gọzie gị n'aha Jizọs. Amen.